Ya bụ mgbakọ ụlọ a ka anyị kele Chineke. Nke ọzọ ka anyị onye ngozi n'ebe unu n'ofu n'ofu na obodo ndị Amerịka na ndị be anyị nọ n'ụlọ a na-agwa anyị ka ụlọ ọ dịka anyị bikwa n'ụlọ unu nwere ebe a ga-agba mbọ imekwasị ka ọ dịla anyị mma n'ụlọ na aja masị nke a gbara masị dị nsọ dị ka oriri na-elu ife iji wee bịa ikulu nkere iji nwe ntọntụ iko ikute nwa obere mmiri iji nye paa ikute nke onye ọbụla n'ime obi gị na ute ụdị ife iji eju ikulu nkere wee kute nke na ya masị bụ onye nwe anyị ife na-arịọ na aja masị nke aka kịta Onye ka i chere gosiri na ya bụ onye
onye agbata obi nwoke ahụ nke dabara n'aka ndị abalị na-egwu. Onye ọka iwu ahụ wee zaa ya sị, onye ahụ mere ya ebere. Jesu sịrị ya, gaa mebe otu ahụ. Oziọma ka o si n'ụwa. The last diocese in the Valley, that would keep us with always looking at it. Is not Orange, Archdiocese of the Bible. But the giant diocese in Bamboo were 9 local government areas. When the Nigeria got 3 million. Source of diocese. Those 500, 300, like I said. Now, nothing in Joker. On the giant diocese symbol, we can see that Joker. And then the HG, they will find out to Pumbaf, all diocese, can we wait for an ongoing. Makita, on the chapel, Gekesi, between 500 and 600 priests, Catholic priests. Anyone, I believe diocese, when can I need also 60 priests, but they put their good candidate. But I came going back, I need 68. Monday Father Day. Monday Father now na day diocese. The effect gave 80. Monday see diocese also. Monday see just occasion and one. I said now the chapter 9 local government areas in my career. 1 diocese color. They are very one. They are very well. 4 local government areas. No, the chapter, but look at that. 5 local government areas. They're never diocese. They never the very 1.5 million. One million can they live at 700,000. Can you? Now, it's diocese square. For example. Kachasini doctor. Nenjo na Gaddafi and Saudi Arabia. Follow above. Open up the line. I see. What do you do? Or not be able to know that. Macaneba, and then brought you. Let that not go. Do the priest. If we die afraid of that, almost also embassy in Italy. Because we never have peace of Italy. And we never have a percent. But I know what I would be enough. Now I say that we're not making it. It is not able that I cannot change you. That's it. I am here, I do not look. Also, God. Oh, when then I walk in the edge when they both do the nature of or you wait to us to get also got and I wait for you and a joker till also cause over. You don't look. Now, the nature. They will look up. About looking on the when a joker and one worker. I don't know, maybe a couple. But one did a joker, one did not joker. If I don't know, what will they feel like in a manager of yourself?
ọnụ nwere ebe bụ uchu fa na alụ fa na-echere ife na masị ebe a a na-eme ntụgharị n'usoro ha nyere n'ụka na-esi fana ife na-anụ kó yà dé mẹ́rin lé yàrá òkè ẹ máa lè ṣe ẹdí yàrá òkè kọsí àná kẹdí fẹ́ràn lọ nkẹ́ ń bọ̀ ẹ sọ̀kò lójú ń sọ̀kò lójú n'ẹjọ́ sọ̀kò lójú ìwé ẹgbẹ́ òkè ife náà lè ní ẹgbẹ́ ife ìdàgbẹ́ bá kẹ́ sọ̀kò lójú náà bọ̀ ọ́ bá wà sọ̀kò lójú nkí ìbò ahọ́. Ikele Chineke maka ife ọ na-emere na ndụ gị ekele na-adịte nke ịgba ndụ ya nye ndị na-adịtere n'ụka ị na-asọpụrụ Chukwu na-ekele maka ife ọ na-emere ọ bụ na ndị na-ebe ebe eji na-abasọ na-ekele ndị nsọ ịma na onye ekele na anyị bụ ife mere ebe a imegide ikele mgbe m bịara bishọp nsị ka nje na nke dọkịta mama anakuuma imyemeraja imakonje wejasedogo eneneobi kọkọwananolofọ dọkọ sínú ìjẹnugbogbo nínú ìtẹlẹjẹ ọpọlọpọ ẹbísí náà dẹ ọsínú jẹ kí afẹsẹ àdéhùsọ ọfọsí àdéhùsọ wẹpọ àná ọgbẹ ìmọ nǹkan lẹbẹ ọgbẹ ìmọ nǹkan ọkùnrin sí ìmọ nínú lẹbẹ.
We hope for an everlasting share in the Paschal mystery. And so, with all the angels, we praise you as a joyful celebration. We are playing.
Glorify you, Lord, the bread of life and the chalice of salvation. Giving thanks without failures, worthy to be in your presence and minister to you. Humbly we pray that partaking of the body and blood of Christ, you will be gathered into one by the Holy Spirit. Remember, Lord, your church spread throughout the world and bring her to the fullness of charity, together with Leo the 14th of Pope and Gregory Archbishop and all the clergy. Remember also our brothers and sisters who have fallen asleep in the hope of the resurrection, and all who have died in your mercy. Welcome into the lives of your face. Have mercy on us, we pray, that with the Blessed Virgin Mary, Mother of God, the Blessed Joseph, our spouse, the blessed apostles, and all the saints who have pleased you throughout the ages, we may merit to be co-heirs with and alive, and may praise and glorify you through your Son, Jesus the Christ. Through him and with him and in him, O God Almighty Father, in unity of the Holy Spirit, all glory and honor is yours forever and ever. Hallelujah. Those behind us, stand up again.
Spend the night and pray for these kids. If you didn't have a family, will suffer in the society. Heavenly Father, we ask you to show your blessings on these children as they grow up. That may their intentions know they may be right, they may be wrong. But you know what's the best for them, for their family, and for our country, our countries. Lord, grant them the best. We ask this through Christ our Lord. Amen. Maybe tell them, drag them, and when you come, let me know you did not come for mass or you came late because of them. Amen? I forgot to ask one question. Who would like to be a bishop? Anybody? Him again. You cannot be a thief and a bishop at the same time. Anniversary month. Every time, every month anniversary. My birthday, my bee.